Hello. Kwado ihe ndị aga. Ebe na-emezi issue ka na-adịkwa n'ọcha at least. Girls. Mama ya na-enidi kwa ya na mba na-enidi ma ndị salon. Ihe ndị ha na-eyuzu cha mgbe ụfọdụ ụcha ihe ndị na like. Maybe what my own tinye my dear. Chom no. Ihe ha na-apụpashi na-edemede. Mmega ga-enwere m omebe nke iru olu kasi kwesịkwa na ịghọta na anyị na-aga na-ihe m ga-echefu na mgbe ihe a tii gị na-apụkasa God, ụbọchị agbamie elekere abụọ ụbọchị agbamie lekwana ihe anyị na-emekọ nke ire mmadụ mebe ọ na nlisi apụta na ka anyị gaga eme isi Chineke kelekwara m gị onye m nwere isi Chukwu ọ wee kele ọ dịkwa n'isi afọ ise ka mmadụ nọ nne na nna ya hapụ ya leenụ m Chineke na-eleta m ma were otu mkpụrụ nwa nwaanyị papa m nwere si ọ ga-eleta m kwere nna m nkwa na ya ga-eleta m ya ga-eme sure na onwe ihe ga-akpa m dịka nwa nne na nna ya hapụrụ na-emekwana ya onye hụrụ m ọ ga-ama na nne na nna m mbanụ mana ekele m Chineke na nwa ya ahụ nke iru ọnwa amadi anyị nọ ka nwanne nwe onye ga-ama na enwe ihe na ya nwụfu nna ya nwụfu nna anyị nọ n'ofu ụlọ nke nne na nna anyị dowere anyị n'obi ọma no nsogbu keletiri Chineke nna anyị wuru onye ọrụ bekee ndị Commonwealth ha ga-ebe bụcha ebe mana nke ka mkpa anyị na-ekele Chineke ihe na-abịa na ya ụnụ aghọtago na-elezi anyị anya na nsogbu adịghị nke iru ọma m na-ebe onye anụ na at least ya bịakwa nke agaghị emegakwa salon na dekwa nke ọ na-abịa Trish isi na nwoke a na-emesi ekpere ike wow ozi nke a maka kama ikwekwa n'ebe anyị kpọ anyị wee jee na Croydon ịma na ha nyere m na nwanne m ekpere anyị mesibere ekpere ahụ kama anyị ga-ekwesịghị wee jee na nke a maka ijikwa obiọma gị wee kwuo ya o daalụ sọ anyị nyere onwe nsogbu ga-agwa Nkechi nyere mana the girl ma na-aghọta ije ọ ga-eso anyị wee jee anyị ga-eso gị wee jee kama kịta ka m rapụ gị o nwe ebe anyị na-eje m na nwanne anyị na-ejike jedozi isi anyị maka mama anyị na-abịa echi na-abịa abịa o m ga-akpọghachi gị ka mụ na gị kwuo ihe ọfụma ịnụgo ka emesịa ka ọ dị bye nne biko Trisha ka gị na-ene ọnụ Trisha oh my God biko ngwado dala ka anyị kọwa biko achọrọ m go come ka ihe na-eme biko ama m ya ị adị no nwere ebe ọ na Bethnal Green nke na nwe ike ọ sị na o nwere ụda ekpere dị ya na that man na-ekpe pieces na ọ na-ekpe ọkụ na-ere Holy Ghost fire ịma onye ọgwụ ọhụrụ ọzọ nke ka njọ sị na nwoke a na-afụ pepero na ọ na-afụ nke mere oge mgbe ochie na otu o si afụ na ọ na-afụ pịọ na ọ na-akọwatara gị ife ọ na-afụ dịka egwupere ala otu a bulite nna nna gị ya bugharịa ha liarịakwa nke nọ n'iru kwanụ sị gị kene ma ọ ga-afụ nke na-abịa n'iru ma nke na-esi onwe kwefu ndị ilo gị ha nọ na nsogbu hijacket ya mere na mmụọ ji si ya na anyị so eje ma nke Chinyere na-eje ma ejikwa obere esi efu ụwa chere ka m gwa gị nke ịma nsogbu anyị na-enwe n'ụlọ ahụ nwa amadi anyị ga-amụ otu anyị ga-esi wee kpakọ okwu ọnụ na-ezu bikọta okwesịghị na-anụ ya anyị na-eme ịghọta ihe m na-ekwu biko anyị ga-ejikwa ịwa anyị kwata bọị ga-emebiri anyị ihe ọ bụ na nwa amadi ahụ nwa brọda m gara edisi otu nwatakịrị hụ otu abịa ya eji ụta kpọchie obi ya anyị nụ ka ọ na-abịa amamihe ọsọ na Trisha mere ya kpọchie obi ya ọ kpọchiri ya n'obi ebe mmadụ ọwụ na Trisha nwoke m sọ napụrụ na enyi ya nwaanyị
asị m gị St. Peter gbadagodoro na keta si na Trisha bụ ezigbo mmadụ ọ ga-asị St. Peter na oge nke ga-agwụgo nọrọ anị the boy dị egwu the boy dị too much anyị ga-achọ style anyị ga-eji na-eke mba ikeji ya ka m gwa ya na anyị nwa amụrụ ya ime nwe ka esi eke eji mmadụ ọ ga-anọ na prison mana nga ọ nọ anyị ji ya na-ere m otu n'ịghọta ihe mere so onwe nke anyị achọghị ka anyị ma ọnụ anyị sị na na-eje downtown chọrọ ya something nye no afọ dị mkpa chọrọ m dọrọ ya anyị move straight to anyị mebia gawa eticha na ihe niile na akpa anyị ga-eme fonu m ahụ fonu nke m ji akpọ ụnụ na-eji oji nne ga-achọgode n'elu tebụl ebe a tebụl ole nke nke nọ na gaa n'elu tebụl ebe a ka ihe na-emekọ n'ihe ọsịsọ ka anyị gaa salon ịma ebe mọmị ga ha abata ịma na salon na-adịka too busy sometimes ebe ahụ imecha na like m gị ịdị nọ time bụ onye bekee bịara abịa n'Igbo onye nkọkọcha ihe niile ka chọrọ m nsogbu ndị a na-akọkọrị stori all correct sir anyị na-eji ugbo ka anyị na-eji ọkwa ugbo anyị nwere ike ije biko anyị nwere ike ije agụ ugbo biko anyị enweghị efe ka ihe onye akọkwanụ biko ka ihe iche nne hapụkwa ihe ị na-akọ hapụ ihe ị na-akọ abụ m nọchala ihe niile unu kwuru asị n'inu nọ na-akọgheri ka otu unu abụọ si nnọọ nọrọ Trisha wee unu na-agbagharị bụ kpụrụ na-aga ụlọ ekpere ọkpụrụ unu gaa n'ụlọ ekpere nke onye ọkpụrụ unu gaa na nke onye ọzọ iche m na-ego ego mgbe agwa m gị na this boy na-aṅụrụ ihe nkwuoro Nkechi sị m na nwa aṅụrụ tụkwa Igbo na mkpọ ya bastard aga m akpọ Nkechi bastard ka nwa aṅụrụ ihe na-eshi nke imi adị m ego unu ntị but the fact still remains that otu na abụọ si nọ nọrọ Trisha na-agaghị dị school ewere brenu na abụọ na-aṅụ okotushi nọ chefu onye bi Trisha ahụ Trisha kpọrọ even anti Nkechi join kwunu ngwa gị oke na aga m agwa cross okwu ka m kọrọ gị akụkọ ifo unu abụọ nọ Trisha butere obodo a chefuo anyị na-eme anyị ka bụ ndị mba ọzọ Trisha kwesịrị ịwụ nwanne nna anyị rutezi n'obodo London chefuo anyị because o firi na ya na ndị nwe obodo nazi na-akpa until unu abụọ bịa nweta ndị dị mma ma ihe a na-akọ n'ụwa ọwụ na-achị ka m na-atọ ọwụ na-achị ka m na-atọ eziokwu ka m na-ekwu ọsọkwa even meji m ihe a holy water ma mefu unu ya m chọ ndị m ga-efe ya ọgwa akpịrị akpọọla ya nkụ akpịrị akpọọla gị chọrọ inwe another topic bata before akpịrị akpọ gị nkụ nne biko kedu ego council tax ọsị m kwụọ dị damn unu ahụla fada Christmas ọgwe okay mụnwa na ntị gị na ọgụ maka anyị kwebi ụwa mụnwa kwụọ how many years m kwụrụ ụgwọ council tax ma water bill sọsọ mụnwa na-akwụ anyị niile na-arụ ọrụ sọsọ mụnwa onye na-akwụ ụgwọ bụta were cash dị amara cash ọkwa ego ole council tax nsogbu adị ịchọ pụọ amụ otu m ji enweta ego council tax amụ otu m ga-esi nweta ya ihe mere m ji eme complain so m na-akpata ego ma were na-akwụ council tax na-ewere nkunu na-azụ jewelry were na-emake up were na-azụ designers nne hapụ okwu akwụọla m ya for how many years m kwesịrị ị na-eto m ike si m na m agbalịala
ha dekwara leta sị ha na-abịa wit ndị belis ọsọkwunu nọrọ ebe ahụ ọkwunu ichere m na-egwu egwu chere ebe isi na a ga-akwa aka n'ụzọ efu ha bata bukọrọ ihe dị n'itu niile nji ego na-spend on ha ga-abịa buru ya even m ga-aga nnọọ mepere ha ụzọ ha bata ma ga-anwe ngwa tichara ọwụ ntutu na-egbo ewu anọ bịa kwụ cancel tax ịgbawa ọsọ sọsọ m na-akwụ cancel tax since How do you mean belly fat in your so? Only belly for bla nwa bia n'ụzọ. Bia na ụlọ akwa aka. Ntụgharị otu a eme ha. Oge a ga-emeta na ada ndị gị na ọmụrụ kana steeti. Nwanne nwanyị da kitchen ndị kọmfu abi na akụfọ. Ha ga-abata ugbo ị ga na ahụ ihe eme. M ga-ahụ ebe m ga-eji gba ha kara. Ọbụna nwala ọsọ ndị Filip akụwala aka n'ụzọ hapụ ndị iberibe ọ gwara ike ya bụ gosi ndị postman na-akwa aka n'ụzọ ha na-agba eri ndị iberibe. Wow. So you made it? Yes, I did. Oh, sweet. You're welcome, yeah? Yeah, about that. Hope you didn't find it difficult. No. Yeah. I didn't remember. Oh. My sisters, I introduce you to my lovely friend, Rita. Nice to meet you. Hello, I'm Kiruka. Nice to meet you. And I'm one necker. Nice to meet you. Wow. She's so pretty. Oh yeah. Oh my God. Thank you. Oh my God. Would you like something to drink? We've got lots of stuff in the fridge. Yes. Yes. Fine. We're meant to be going out anyway. Oh, are you? Oh, honey, can I answer this, please? Oh, thank you so much. Get to the motor. She's so Check here, mom. I don't know much of that female agwam na Fowler acting awful. Why do you like that girl? Anything there. Sometimes even I'm mommy and men at TV when they come along at this. Which When a program because she be do by this. program? You know, let you female Fowler. ITV1. Can I TV1? Excuse me. Can I please use the toilet? Of course you can, my darling. The first door by your left, please. Ibomaka UK TV presents Igbo Sports and Fun Day in London on Saturday the 24th of August 2019, which is the August Bank Holiday weekend at Rutland Walk Sports and Social Club, Catford, London SE6 4LG. Time 12 p.m. to 8 p.m. Activities for the day are parents football match, male and female, parents race, male and female as well, children's race and football match. There will also be Zumba dance performance, fitness coaching, table tennis competition, children's face painting, DJ music, barbecue of different flavors, and many more. Entry for the sports day is free for adults and children. Ndị be anyị ọgwụbekwa oge anyị kpọnasịrị ụmụazị zusie ike. Then, the next evening being Sunday the 25th of August 2019, the fun continues with a gala night for adults in the hall of the same address. A beautiful and hilarious affair for us all. There will be exclusive DJ music, couples dance competition, on-the-spot fun questions for couples. So ladies, get ready to berate your guys, and men, get ready to be gentlemen, if only for one night. Haha! It will be a night to remember. There will be assorted drinks and food. Tickets £20. Time 7 p.m. to 3 a.m. Umibo, be there. Bring your friends along as well. They will know.
Oringa toa misi isi ayefe na takwa yefe. Oh my God, onye akụrụ mara n'ukwu ya gbajipụ ntutu Bam, iji ya. nwa amadi egbu Masị ugbu a legata obere nwa ma mmie ihe nwanne ya nwoke ọhụụ ka o si aga ije fe ya ga kpara ịkpọta onye ahụ na-afụ ụzọ mgbe anyị na-aga ije mgbe anyị na-atụ step hey ịchọ ka m iji gị sa onye m ije don't rush me or else ibu ụzọ gị tụpụgasịkwa ya nọrọ butekwa dekwa ka ọzọ ja mfari je this one chicken na hokwa side afọ m gị apụkwala m daya asị m abebi na yoka achị nga pepe abokolo nwa nwere swag ọ na-ara nwa were isi atikọtara ise ga afọ m gị n'anya bụ nwa nwere swag otu gọta ka obere nwa si aga chukwu abịa ma o judu gị anya na nwatakịrị a na-aga ụda ụmụazị ugbu a ụwa ha ọkwa pịam gaa mụta bifo ị mana ya gị ga-ebedeta ịka ofe m ji laik ya gwana ị na-ekwu eziokwu dịka ihe ị na-ekwu keta elotego m ofu ife maka that girl na-achọtapụ nwa amada that girl nke onye Caribbean na ọ kpọpụrụ ntị iri ebe a kpọpụo 15 ebe a na-achọta ulishon ka ha ga na-agwarị isi akọwakwa n'ihe sef oyi shọt nke Caribbean ka ị na-ekwu ọnụ ya nọ dịka afọbekwa m the girl nne ọ ga-ahụpụ n'ebe ahụ asị anyị bido chi ga-eji chi ga-abụ gbuo ya na nkenke okwu a na m alaiki ikwu ya gbuo ya na nkenke asị m gị kọrọ m kọrọ m ka ede ka ọ gị mere ka ọnwa na-ejide gist amana m gị ọfụma ya mere m ji mkpụra gị jide na mma gịnị mere ka m fọpụta si nkwa ị chetara mgbe ahụ ị na-agụ akwụkwọ mahadum maka ule ikpetamazụ yes ma mgbe ihe niile a na-eme achọọ m ime adịghị anya mgbe nwanyị ka m na-atapịa na-ejide maka ama m na oge dị ugbu a ga-abịa mgbe m ga-abịa chisara gị dịtị so nwanne o the girl ebere m bakwara mana ihe mere ebe a dị egwu ichetara ọnụ Friday ị na-aga library ka ebe ọ na-aga agụ n'akwụkwọ asị ndị ha na-anọ n'ọkụ chere na ọhụ nwoke a ka o shiwụnụ onwe ya na-asị na ofe nne ya si ịma kwuo nke wee eziokwu ịma mgbe ahụ chi na akwụkwọ na-alụ so were nwayọ mee gịnị chisa ọrụ na ụkwụ that side ka o na-eme gị so my sister Saturday nwanne ahụ na-ekpegharị m ịma ụmụ ihe nda gị na-ekwugheri nye anyị ya ọhịa ahụ ikwu elechara m ga-agba gị nkịtị mana emekọta gị ahụ ihe megị na so ụmụ ihe flu a ya bido ya wụ na-eji m ọgwụ ndị a na-ere sometimes enwecha enwe ya sị na lemon and honey na-adị mma isi ka m gaga ewere lemon ahụ ka m nwụcha ide na ihe ọ na by time tete ihe dị na-adị mma my sister kido okwu ebidonu ma emove ka m gawa ka m na-aga m hụ ka mọmị ji okwu n'aka na gị na ụmụ amadi na-ataka ama mgbe pụta ha gba nkịta ọka shi na-eme ya mere m ebi mbụ so mme ha niile ajụ oyi kpabụ chere ebe a nọdụ ala kọziere gị akwụkwọ ha niile anụ nsị mba okwu agha ala m n'anya maka anọ n'ala ikpe m nọ n'ụlọ ma ga-achịzi azụ mgbe m ga-achịzi azụ nwanne ma pụtazie pụta n'ụdị onye chọrọ ịgada tepere gaa n'azụ ụzọ were ntị mme gịnị ka ọnwa ya taa iti na-efekpa ezi ya hụ na ụmụ na-akpakọta ya na nwamadi ka a ga-esi wee kpọpụta mee ihe ịkpọpụga nwa Caribbean I don't like you. Go ahead and come too much. Mana agwa nga agwa.
agwara gị agwa enweghị many objection na nwatakịrị abụghị anaghị anụ Igbo ịghọtago mana ị ga-afụ ihe nna na-agwa gị maka ya even ụmụ nwanne gị notice na pati ya Uncle Amos otu aka ọ nọ chọọ dị mma onwe ihe a na-eme usoro mee onwe nke a na-eme ọ bụghị nri ka ọ savụ ọ bụghị efere ka ọ tụtụrụ ọ bụghị tebụl ka o dozi mana ịma na-ekwu ọ dị ka mọmi ekwugbuo onwe ya mana ivuga anya gị fụ ihe nna agwa gị mọmi afụkwana m ife niile bụ ọ dị nnọọ ka onwe ebe nwatakịrị ha jụzi nnọọ kechie gị bụ gịnị na-asa anya gị mmiri ịghọtago nekwa ụmụ nwanne gị mma ka ha mma akwụkwọ ka ha gụ ọ bụ eziokwu na mgbe a mụrụ ha nna gị ji ndị odibo gbaa ha niile okirikiri eziokwu ịghọtago mana ka ha tolitere ha na-eme ka effort na-agba mbọ ịbụrụ ihe nwaanyị kwesịrị ịbụrụ ịghọtago ha mbọsị a ka ha chọrọ isi ofe onugbu nwanne ha nwaanyị ha nọrọ ha jee na Google etu esi esi ofe onugbu were si ofe onugbu ndị ọha niile riri onye richa ọ na-aracha ka na-ajụ onye esiri ọ ka nwaanyị Igbo kwesịrị ime ịmarọ akụzielụ gị ịgba mbọ ịmụta mana nwatakịrị gị bụ apụta ọtụkwuru amamọ na-eche ka ọ bụghị esili ya ka nna m nwunye di m ga-esili ya mebi ọ ngụ nwaanyị esi ka ị ga-akpụta gị odibo no because ịmana sometimes ụlọ bụ ụmụazị ọ naghị ekwu na nghọta ịghọtago ọ naghị ekwu na nghọta ekwugo m ihe a ugboro n'ugboro chọọ ihe ị ga-eme hapụ ka ama n'ime ya maka na ọ dị mma mmadụ iji efifie chọba ewu ojii mana nkwụsị anya ebe ụtụrụ mmanụ cheka ngwa gị feme mgbe m nọ nna gị ọfụ amara ọma akụ ngụ maka na nne na nna m abụrụ ndị ikwu nne na nna m bụ ndị nkụzi ọrụ nkụzi kafanụ ịghọtago mana mgbe m bata nne di m wee kpọrọ m jee ịkụ ugbo amarọ m akụ mana asịrọ m ya abụ m na gbasara ya kabara m arụ mụta etu esi akụ ugbo etu a ka nwaanyị si wee nabatasịa m fụchasịa m n'anya tata mụ na ya bụ etu 5 and 6 because na ọfụ na m amarọ mana ọ kụziere m fụ na m dị ready ịmụ fụ na m dị na enwe m that enthusiasm to learn mmụta ya mụ na ya wee bie ọfụma ọ dị ejikwa m egwu just because na ọfụ na ife m amarọ m ya mana enwere m ọnụ n'ọkụ n'obi ịmụta ya wetu onwe m ana wee mụta nke onye be gị ọmarọ ọchọkwana ịmụta ọchọkwana ka akụzie ya a na-eme dudu ga-aga ọmụka a na-eme Chineke kwere ihe ọjọọ otu aka osi ma amahụkwa m na n'ihu n'anya rukwa otu ahụ ọ dị ejikwa m ọ dịkwa gị ma aja ị ga-amakwa ihe imele ka anyị bido kịta makwa ihe imele ya chọọ ụzọ ị ga-esi rapụ nwatakịrị ya ọhịa m jikwa na chọọ ka ị nyere m aka mọmi ime otu iji emebu na mbụ I trust you adịghị ime ya onwe ihe m ga-ajọsi n'ọrụ ya etu gị mmụọ ga-efu m ihe mọmi akwadoro m akwado chere gị ama m ihe na-eri yes ama m ihe na-eri ka m zi gị na mma ihe m na-akọ wee dị nke a jide onye mere ihe a azụrụ m gị na katọn ọ dị na rum just n'ọzọ na katọn ka ọ dị nke sọsọ gị ede abụọ ịma na nsị gị weta kọpụ na ndị osechi egbu ya ndị aga m evu a ma nke ma o nwere bụ chakịsha na ebe a chinchọn chicha ike ha dọkwa nna gị bata na ọ chọọ ka ha soro m zọbịa onwe ha ga-eme mba na ha na-akọghere onye me m ji zoo ya na my room ọtọ wee bata na ma were gị nke a bụ nke a na-ahụ ya na-agba ime kịta ka ị bịara ozi ịchọ ka ebe a ga-achụ ụzọ rapụzie biko nyere m aka
Anụmamụkwana ama amaghị children. A ga-achụ ụzọ ịmana Kenya ọ nke wafọ road. Mgbe anyị ga-ahazizi nke a ga-abụ na nwa ma ekwe ebe afọ ofu mkpụrụ anya ji isi ụgwọ chai ịmana onye chọọ gị ụgwọ onye achọghị mee ihe amara m ihe mmemme were m wait ma na onye ọdụ n'isi ote mmanya ka anyị ṅụọ ara gba ndị ara. So nwanne ka ihe niile a na-aga nwa amadi gazie ga wetazie iko eji aṅụzi dị mmanya ka ụdị okwu na-abanye gbaka okwu bidoziri ke na ha bịazie kwuwezie otu ha ga-esi kpọta Uncle Osta n'ime dị okwu. Uncle Osta kwa ma mgbe m na-agwa gị na ihe nọ n'ime ihe awụ ihe a na-akọ ihe ha gịsị nkọwa ya na adị ma na anyị nwere ihe anyị na-eme gịsị nkọwa ya. Uncle Osta bụ n'ogbu arụ ọbara nwa m nwanne nwaanyị na-atụkwa ya ụjọ keke ha si onye ha ga-eyi uzuzite na-awụ gwado m ka ihe asị ha ga-eji otu esi of all people wee mee nwanne the tin ngwa gị na ọtọ m n'anya ha bịa sị na ha ga-akpọ anyị ga-eme ka the girl mgbe ọ ga-aga na restaurant ebe a na-eri nri ma ọ ma ị gaa ọ bụrụwara the girl si ya na ụdị ya wụ onye echiri echichi na ngwa ya na-akpọ chief echichi ndị na ha ga-eme ya na restaurant ka ha ga-anọ achụpụgasị ndị girl. nwa amadi ga-akpọ ya gaa restaurant ha si ebe ha ga-eme the girl ihe ewu mgbe nwa amadi ga-akpọ the girl gaa na restaurant na-eruzi ebe ahụ si mommy ga-aga because mommy ga-enwe idea ịma mgbe m na-agwa gị na mommy na nwa amadi na-akpa dị nkata so dị nkatawu na nwa amadi kpọrọ the girl gazie there mommy awụchi mana Uncle Osta ha na-akpọta ka o help ọdụ okwu ka the girl mara na agwọ dị n'akịrịka so ha si na ha rute ebe a mommy ga-aga so ihe mommy mere gaa na the restaurant na-elekwa ya anya na nwa ya nwoke ahụ onye ga-egwu egwu na di ya bụ onye chiri echichi chief ndị ya na-emekwa ihe ọ na-eme ya sọkwa nwa ya nwoke asọ na ụkwa ebe a n'isi ọbụla ya ahụ ka a na-ekwuzi egwu iwezina the girl bịa ghọta bụ nwa agbọghọbịa ihe ya amasị m ma ncha achọrọ m ụdị nwa agbọghọbịa na ndụ nwa amadi kama ọkụ ịmara Uncle Osita nwanne anya Uncle Osita ụjọ ya dị m ma ya ma ndị otu ha na-eyi egwu ejikwa maka na ha kpata that girl aka kekisi mara cheke ga nọrọ because ndị ahụ dị egwu asịrị m aga ndị meet Uncle Osita ịma before ị ga-achụpụta anyị ị ga-eme ka gị na azụ Uncle Osita ya na jie m aka na ihe ha mere wụ Igbo na agwọ ndụ anaghị sa na jie m aka na ihe ha mekọrọ m like the tin so ya kọziere m ha dị go ele otu ndị tin shiri ga Uncle Osita bezie si m nwanne ya makwa na uche m dịkwa msi uche m na ya na ihe ha mere dịkwa m happy n'obi that kind of thing so Uncle Osita si m na mgbe ha rute na obumnuche ha awụ imetụ the girl aka na ha chọrọ ka ma ọ ma ihe the girl egwu so the girl gbapụzie ha hapụ ya mana mgbe ha bazitere na the restaurant ma ọ ma ị na-abazite the girl ịma ụmụazị ugbu a ma maka esi asụ ha ihe niile before oke ekwu ọnụ ha na-agba shishishi mgbe ma ọ ma ị na-ekwu pịam the girl abịa bịa sa ya ha Uncle Osita bụ egwu obi pịam ndị ya na ha shie ndị bodyguard ya ha niile awụdasha uju abịazie the girl ha si ọsọ na ha nyekwere mice na ha achọkwa ịnụ gịnị aha ya na ntị ma afọzie iji anya ha ahụ ya the girl bụ onye nzuzu maka ọ bụrụ mụnwa ngagba nnọọ ma ọ ma ekohere chekereche ya uburu onwe ya pụọ ma jọs tụfuo elu na sekọta
Ọ dịkwa egwu ihe a dị kama Oh, hello, sweetheart. Where's my brother? Why is he getting this long? He went on to the door. Oh, sorry. Child, that's why we didn't realize that. Hey! No! Oh my God! Loma, how are you, Rita? Oh my God! Ibireva? Yes. Oh, you one day, man. No, I'm just seeing your brother and one man. Oh, Mamadi. Yes. Oh, obi moto no Mamadi ke biara ho. Mamadi we ezigbote nwa okorobịa agwa ya dị mma. Adị m obi ọma. Nna m. Ke kwanu? A na-emekwa? Lekwa ịtụtakwara mkpụrụ mma nga. Nye m aka gị amam onye nwoke mbụ ọma. Daalụ onne. Bịa daalụ. Because please, we should be heading off now because I've been delaying. Oh, no, chọrọ ịpụ apụ. Yes. Okay. It was great meeting you, sweetheart. Thank you so much. Ibe na no. Ngwanụ. Ka ọ dị nna. Bịa ọ na-abịakwa mgbe ọbụla nna. Thank you so much. Ngwanụ. Ngwanụ bye bye my dear. Kelechara mma gị na mpa gị ha nna. Kelele mma gị na mpa gị ha na ụmụnne gị. Money what am I out? Ya ma m ya na. Don't come here with this. Ọ pụtara na nwa amadi akọwara ha na onye ọgwụ. Ịma na ha nọ n'ọhụhụ ịgbapụ n'ụlọ. Ele na otu si akọwara. Oh, ka m sịkwa m ọ bụ nwa nna ya ọchịagha nke nwaanyị obere a mụrụ n'obodo a. Nwanne Fred. Nwanne Fred nke agala ya gara ụlọ akwụkwọ na University College London. Akọwa na nwatakịrị ya chi nke abụọ na n'ala Igbo chakam. N'ala Igbo ọnwụnwada lekwenụ ihe wụ akpa abụọ na m buru bịa. Lekwenye ewe akpa ọkwa m butere mọmị. Ọwa akpa ọkwa m butere mọmị. Ihe dọwara mọmị nke a wụ nke nwunye de Sylvester. Nwanne m daa. Onye m na-eme onye nwere ụmụnne. Otu m lara n'ọbatawa m na-eji wetekwenụ ka Ritos and Notos. Ịma n'obodo a ihe nni ha na obodo a onye m ji lahala ji nwayọ tụrụ ha ose ịkpọ anụ azụ ma ọkazi ụgụ ejicha mmeda ma eju ọ mepere na ọnụ ga-ahụ ma ọkwa Ma a na-emeru la nri ha nne ha ma na-akwụ. ọ dị m ọsịsọ ka m gawa bikos nwunye de Sylvester ọ na-aga ọrụ ka m nwee ike ngwa na ọ ga-adị na-agbalị ala ka nna jikwana nwayọ shine ma ihe Bịa ka ebe na-eje dede memos na-eme ncha. Ọ bụ na nwa na nnukwu Igbo ga n'okwu otu ihe ma ọ bụ abụọ kwa maka anyị ekwu ka kwa. I thought you were one of the good ones. To even think I was hoping to take us to a high level, but with this, we're even done before we started. Don't even bother, no. Your sister did all the explaining they needed to do upstairs. How could you let your family do your dirty job? Like, are you a man or what? Don't touch me. Please let me explain. Because there's so more weight to this than what you heard. No, you know what? No, I'm done talking to you. Please wait. I'm done talking. Don't chat to me. Don't even call me. Okunu, ndashi boku te mamegu kunu ta unu mana owo mo.
Auntie, happy with you, Maka. Happy Maka. Chineke mama ebukwa ndị aga nga n'abalị a pọpọ m na mmadụ emeghe mepọ na ha na-achọ chọchọ na-eti mmadụ na nsogbu kwụọ council tax ha ga-akwụ council tax kekwana m ji isi kọrọ ugbu a aghọta m ihe dọgoro nọ bikos ọsọ ka ọ gbaga na ya emerụkwa na ha ga-esi gịnị ịma na ọnwa ka ọ wele ihe dọgara n'ogolo ụmụnne go onye ji ha ị na-achọgharị ha n'ọnụ ikite owe ihe ike ahụtụbekwe gị n'ọdị ọnọdụ a bifo ogini mere gwa ma ogini mere anti ike agụla m ike agụ nshọt m ga-ajọsị na kwapụrụ ha n'ụlọ pụọrọ ha gwere ndụ mmiri ihe akpụkpọ robish a gịnị maka gịnị ka iji akwapụrụ ụmụ nwaanyị n'ụlọ ọnwụ oke ka ewu anti nsogbu ha na-enye ma mụ achọzighị m ya m ga-ajọsị na pụọrọ ha n'ụlọ ọkwa maka ma ọmị m yala maka dadi m ka m kwere n'ebe ahụ nna m gee m ntị ọ gaghị akwapụrụ ha n'ụlọ ha nwawo ụmụ nwaanyị echi ugbu ha alụchi adị akwa Disemba ka ha na-alụchi dị ọkwa ihe m na-eche agụla ebe ahụ hapụga ha ga ihe ọbụla ha so n'omeme Disemba ka ha si ebe ha apụchi gakwuru di ha gị biri ọ dịbụ ụlọ ka ewu ị gaghị akwapụrụ ha n'ụlọ mana anti ike agụla m ebe ha nọ ihe ejisi ike bịa gwa ha okwu kedụ na otu ha ga-esi nọ na-eti m na nsogbu mgbe ọbụla ama ihe ga-agwa ha bikọs ọ dịghị mma onye ọbụla hụrụ ka ụnụ gbago ugbu a ya dị ka ino and ị nwere ike were ekwentị ugbu a kpọọ ndị uwe ojii ụnụ anọ na nsogbu lọdị ihe dị ihe ka biko nunu ma ọmị na dadi na ebe hụ gba ma nna ka ewu ka emegenu ihe akwanụ ha otu esiri zụọ anyị biko nunu ihe ọbụla ọwụ biko rie ya ama m ga-agba ha okwu ihe awụ otu esi eme ihe amakwana na ihe awụ otu esi zụọ anya ọgwụjuru m anya anti ọ bụghị ma nwatakịrị bịa na mụle na-akpa mgba ahụ maka amụmụta m ji esi gwa ka ọ hapụ m aka mgba ma ọ tinye m aka chọrọ m nwatakịrị oke ugbu a mụ akpọtala onye ọzọ gịnị na mọmi na ogosita enweghị m choice eleghị ebe ogosita ụwa niile ma asọwa onye ghara onye ntụ anwụrụ enweghị onye nna ike ka ọ na-abịa na be ya and mọmi sef anụ dachi iji ntị anụ ya anụ dị ma akpa osita ahụ eleka ị na mọmi jizi gaga kpazi ọdị nkata ahụ otu egaga mee onye ịmakwa na nkụrụ osita a na-ele mmadụ anya n'ihu onye mere m ji rịọ ya biko yala mọmi ka ha tinye m aka toro ote mgbechi chụpụ nwatakịrị ugbu a chụpụla nwatakịrị na mụla Rita ebido ndị ahụ budo asịrị gbakwute yes ọgụle lekwe ka m gwa gị ọ wụrụ nnọọ maka ahụ ịhụrụ ka m gwa gị ịhụrụ nwatakịrị karibia na ahụ maka m kwuge ya ugbu a onwe mgbe ọbụla nwa ahụ ji masị m mana ebe ọwụ na gala ya agbakele nke ọ kacha mma ịnụga ihe m gwaga gị nke ahụ ka ọ kacha mma na bet ihe m chọrọ iji gị ugbu a dịka m hụrụ gị la Rita na Rita ọ masịrị gị Auntie Rita ma ọ machiri m ebe ọ dị ukwuu I like nwa ahụ ifeata ahụ nwa ahụ n'anya ọtụla m ihe ugbu a bụ ọ wụrụ maka Rita ịnụga ihe m gwaga gị yes auntie metu obi ugbala ama akwụkwọ Rita okwu eziokwu Rita na hey auntie yes ọ na-anụtara m okwu ndị ngwa ebe isi na ọ masịrị gị ọ masịrị m ebe ọ dị ukwuu mana ị hụrụ ka mmadụ abụọ na hapụga ha ịma na ndị Igbo mụrụ anyị si iwe nwanne a na-eru n'ọkpụkpọ biko hapụga ha ịghọtala nsogbu adịghị hapụga ha enweghị ya ama agbakwa ha okwu bịa ka ị ga na-apem ha ke ihe siri taa ya trọstụ m gị onye oriri hapụga ya ọbụla onye oriri Ibamaka UK TV presents Igbo Sports and Fun Day in London on Saturday the 24th of August 2019, which is the August Bank Holiday weekend at Rutland Walk Sports and Social Club, Catford, London SE6 4LG. Time 12 p.m. to 8 p.m. Activities for the day are parents football match, male and female, parents race, male and female as well, children's race and football match. There will also be Zumba dance performance, fitness coaching, table tennis competition, children's face painting, DJ music, barbecue of different flavors, and many more. Entry for the sports day is free for adults and children. Then
The next evening being Sunday the 25th of August 2019. The fun continues with a gala night for adults in the hall of the same address. A beautiful and hilarious affair for us all. There will be exclusive DJ music, couples dance competition, on-the-spot fun questions for couples. So ladies, get ready to berate your guys, and men, get ready to be gentlemen, if only for one night. Haha. It will be a night to remember. There will be assorted drinks and food. Tickets, £20. Time, 7 p.m. to 3 a.m. Igbo, be there. Bring your friends along as well. They will know. Oringa toa misi isi ayefe na taba yefe nabanya onwele ife na-eme ife niile ga-eme ọnụ na-adị achọ dị o ọgbọrịa na-ezo shọgwụ ojiọkpọ na-etinishi akụ ịmakwa na polisi jụrụ awụfuo. Hello, Rita. Hi. Oh, Rita, my darling, we are happy that we're able to catch up with you. To be honest, we are very sorry. We didn't mean to cause trouble between you and our brother. We didn't mean to cause trouble at all. We're really sorry. Okay. Please forgive us. It's fine. There's nothing to apologize for. If anything, I should say thank you, because you really opened my eyes to who he really is. So thank you very much. Please, you know, my brother is he's not a bad person. He's a good guy. It's just that sometimes mistake happens. Do you understand? Just please, Listen to her, my dear. She's telling the truth. You know, I was quite astonished when I was listening to what she was saying. Because my brother has always been so direct and honest. Right, so right. I'm so disappointed at such actions. I never expected it from him. Yeah, I get your point. Yeah. I believe you, but you did sound surprised, you know, and disappointed with what he did, but that doesn't excuse what he done. Yeah, it doesn't. Yeah. I believe you. He had no excuse to behave in such an underhanded manner. At all. Not at all. But if we could just talk to him, yeah, find out why he did what he did. Exactly. Then you might learn to let it go. Honestly, besides, you cannot just give up on a man over one mistake. Listen, Rita, you know, to be honest, I have to be honest, I'm a woman. I know what I'm talking about. You two match each other. To be honest with you, yes, mistake occurs, but we have to just take it easy. Give him time to talk to him, at least to know why he did what he did. Please, just time to talk about it. Maybe something like, you never know. I mean, I guess you're right. You know, I can't judge him, and there's probably a reason why he desperately wanted to get away from her. You know, not like I'm judging her because I don't know her. I'll tell you something, young lady. I've observed a woman. Yeah. And I can boldly say to you that I know her, and I can guess what she's capable of. See? Oh wow. You see? I can guess what she can do. That's what and we're while she was battling telling me this, what you've just said, kept going through my mind, but I didn't want to say anything because I was so annoyed with my brother and my mom. I was annoyed with both of them. That's why I said nothing. None of us were happy. None of us were happy. We just want the best for him. But please, listening to him will help this whole thing. At least you understand him. He will understand. Because I feel and I know you're a good girl. Both of you meant for each other. You match each other. Just understanding between, that's all. Once again, she's spot on. You see, I know you're angry. You're really angry, but please put away your anger right now. Go back, try again. Speak to my brother. Then if he needs help,
we cannot help him. That's why we're ladies. Honestly, we take care of our men folk. I'm telling you, that's it, my girl. Yeah. Okay, I will try with him again. He's a good girl. But on my own terms. Yeah. Just take things slowly. Of course. Of course. So, where do we come in? Slowly. Okay, oh, phew. We've taken most of your time. Time And please flies, enjoy anyway. the rest of your day, yeah? Yeah, I will. I've got something else. Something attached to all of this. You know, I heard what you ladies said about me. The way I walk. Don't go there. Did you use that lure at all? Tell me the truth. No, I didn't. She didn't. No, I didn't. My grandma always tells me, always watch your back wherever you go. Oh, did she now? No, it's one smart lady. She So is. what idea did you get from what we said about you? Right. So I've deduced the fact that you're very good with your words and you're a very formidable peer, which is what I really need in my life. So you see, I have a brother called Fred, yeah, and he's my only brother, but he's seen a woman I classify as a bitch. Excuse my language, right? But she's very, very rude, and she was even sarcastic to my parents, you know. But she hid it so skillful that no one saw what she did. And you know, I wish my dad would just say something, but he's a guy that doesn't really like meddling with people's business. But you know, this is my brother. You know, I don't want to see him get hurt. I don't know what he sees in her, what she does for him. I know your brother, you don't know Fred. No, Fred is a bit naive and easily deceived. Yeah. That's the sort of people easily fall prey to connivers. Exactly what I was thinking, and I don't want to see him get hurt, not by her. You know? Okay. But then, you know, this whole issue, we can, you know, help you out by, you know, knowing what to do, Yes. how to plan the whole thing. And Yes, I agree. I believe that you two will be my best allies to make me and help me make him see sense, you know? Because I wasn't born back home, I was born here, raised here, and I don't really know the Igbo community, you know? I don't know people that can give me a lot of information on her. So I need you to help me with that. I know what you need. And you know, any action I do right now, it would be like it's a little girl's reaction on her brother's love life, which isn't the truth. I just want to see him happy, but not with her, because she's not the right person for him. Get your point. You just need us to work with you. Yes. You got dirt on her. Yes. And then open Fred's eyes to her true nature. Exactly what I'm talking about. But nothing underhanded. Everything has to be factual. Because I know with a lady like her, she's got a lot of shit on her. oh, She's got a lot of shit on her. Yes, yes. we need to work more harder. Oh, yeah. The thing is, yeah, we'll just get your number. Yes, yes. Let's just So you get the number, because let's just exchange. But what I would say is, I want you to observe her. You know, see what I'm talking about, and then we can determine like our course of actions. Yeah. All right. Your number. You know, put it on your phone. Yeah. Sorry. Chidima, can you please help me with the dishes? I'm about to go out with my friend. Ị ga-anọ ga masị ha na gị fe, lekọ na ụdị ka mkparị a ga-akpọ ke.
What would they have no mad last time ever? Because breakfast just What gospel law says that? I did the dishes this morning because I don't mind, it's my brother's house. And now I've cleared the table and you sat there doing nothing. I've just asked you to help me. Please help me. What sort of girlfriend are you? Hey, on a was seeing them. Chedema, one of my Makuyan. Becky Chilefaga Sabo, Macomba Gamma. Mbano, how do you make put her? A blog I gauge. Yes, a chair for Yagama, or I can look what I can get in a mad basta method. Oh, Sir German. Can you queen here? Oh, I don't wait on a gun. Oh, you need to have supper for that. Then because for those happy I can make a gun support. No, it's fine. I'll get ready quickly and I'll wash you. I'm my water bag is okay so cool. To be honest, I'm my water again. You know, I'm my water again. Get away here. Look at the Jim got some from one leggy GV. One or out though, and I had near me. Oh, well, get here, water get out. Okay, I saw if I want I can say, okay. In out and then we Mr. Jamie. Give one so late, Jimmy. Oh, fear will not want I got working how can I? Because you can get in a car. Okay, Chomano Nikuja, but I would an age. In my hand, one leg one name on supper. Emma. Oh, Gana just you know now, you don't not parry mad. Because no man, I am gonna ask you go now. Next time it's not possible. Brother P, the clothes in your red bag, are you putting in the washing machine because I'm about to wash? Yeah. Lita, because what okay, the white top on Are you being serious? Did I just hear you correctly? In Aquara, give him. I could see him. You have a name and nice West Waggy. But because what I want to put also, Indigo. I'm sorry, I didn't mean to upset you. Look at what they buy. Jamie and Jim. Hey, stop it. One wine we're supposed. I've gone one wine at one book. I go near now make up better each other. One wine he one I try to go eat now one week can't in. He did get here in nature after her. I don't know cocoa. Or what I guess, me. If I is nothing on his own night, he can make it shock. I'm going to want them now, but I didn't. Indigo. Oh, when they give me a hag, now they get all mash on their home now. Look, get a cannot the hand. They come out. What case with Bogas? Oh, I can't kiss a man makes the Bogas and when you have Bogas. One leg one question, okay. One leg one question, in la Ule walking, Papa and Anam, but you haven't got any news. Get up because to be any walking because getting what was I get there because one we knew okay. I hope you know. Because let me for one this paper. I'm trying. Let me answer. Yeah, all of Fred. Oh, yeah. Oh, my Maddy. Oh, one Maddy. But I oh, no. Kedo? I'm okay. Get came in. One and a half hour. Go on. Okay. So, what? And a land against a book. Only Bemula Rita's of chorizo, Joe. Because when you were sorry, yeah, Chidema, yeah, one Maddy. Tie. Chidema, Dalo. Cha ekele kwa ngoti shi na bata mepere mozo ino. So wow. Kedi vita ojike kwala. Oh, you're here. Oh, sweetie. How are you? I'm fine. Thank you for making it. Beautiful. Thank you. Wow. Jeez. Okay, brother people, won't be too long. Come on, let's go. Okay. Because you can the fire and then the fire. One land against a boy, my man, a mal gentleman. I forgot the one national and yeah, a war you okay. Yeah, you're okay. Wow. Oh, okay. Food in the moon. You sure? Oh, you should do Bugeniana because all Israel work. Give what was it? I want woman to Bentagalaga. Give me upon ever say no one dog. If you know how much you work, I have Bugeni, she know you go one stop wrong. I was supposing you know because the change is in your equine. Yeah, one boy up when you because one why
ọfọ gị n'anya nke Lady ihe na-ekwukwanye nwanne gị ugwu m tọrọ atọ ka na-akwanyere ugwu. ịchọ ka nwatakịrị kwanye gị ugwu kwanye nwatakịrị ugwu ihe a bụ omenala nwere nke a na